na-asị gị uhuruchi ọma. Taa bụ Fraịde Nkwọ, abalị 19 n'ọnwa Eprel n'afọ abụ 2024. Abụ m Ijeọma Ebue. Isi akụkọ: gọọmenti Enugu steeti ekwuola na ha dị uchu n'ime ka ndị nke ha na-enwe ọkụ eletrik ma na-enwechi ya anya site n'ụzọ dị iche iche nke ga-esonyekwara ịnabata ndị nọ n'ime ime obodo inwe ọkụ eletrik. Onyeisi ndị uwe ojii n'ọkwa IGP ewepụla ndị na-eso onye bụbu gọvanọ Kogi steeti bụ Yahaya Bello. Ọnụego mmanụ agbịdị gbadatara site n'ịnọ na $90 maka otu barel n'ahịa mba ụwa. Akụkọ n'uju. Gọọmenti Enugu steeti na-ekwu na ha dị uchu n'ihu na ndị mmadụ nwere ohere n'inwe ọkụ eletrik ma kọwaa na gọọmenti na-enyocha ụzọ dị iche iche n'ime ka ime obodo niile nwere na steeti a na-enwekwazi ọkụ eletrik ma bụrụ ama ha na-atụ aka ya n'oge na-adịghị anya. Dịka gọọmenti Enugu steeti mere ka mata na ha ga-akwụba ụlọ ọrụ ọhụụ bụ Enugu State Electrification Agency bụ ndị ga-enye aka hụ na atụmatụ ahụ pụtara ihe. Gọvanọ Mba kwere nkwa oge ndị na-azụ ọkụ eletrik nyere mkpesa n'ọgbakọ ha na ụlọ ọrụ Nigerian Electricity Regulatory Commission nwere. Onye nta akụkọ anyị bụ Fred Nnaji wetara ozi na gọvanọ Mba nke onye nọchiri anya ya bụ odeakwụkwọ ukwu steeti a bụ Ọkammụta Chidebere Ọnya kwuru na ọchịchị steeti a dị uchu n'iji ụzọ dị iche iche mee ka ndị Enugu na-enwe ọkụ eletrik ma na-enwechi ya anya. O toro ụlọ ọrụ Nigeria Electricity Regulatory Commission maka ịchịkọba ọgbakọ ahụ ma gbaa ha ume ka ha kaba ahụ n'egbo nsogbu ndị ahịa dịka ndị ahịa si ekpesa ya. Ọ kọwara uru inwechi ọkụ eletrik bara ọkacha n'ịkwalite azụmahịa nke ga-eme ka steeti a site n'ego nnweta ha nọbụ na ya bụ ijeri $4.4 gbago na ijeri $30 tupu ngwụcha afọ 2031. Gọvanọ Mba kwuru na ọchịchị ya amalitelarị ịdọta ndị mba na ndị mba ọzọ ji ego achụ ego ịbịa tinye ego ha n'azụmahịa dị na steeti a ma kọwaa na inwechi ọkụ eletrik anya ga-enyekwu aka mee ka ya bụ ihe pụta ihe. Ụlọọrụ Enugu State Justice Reform Team etoola ọchịchị gọvanọ Mba na mbọ ọ na-agba n'ihu na-enwe ikpe nkwụmọtọ na steeti a. Nke a mere oge otu ahụ nke onye ndu ha bụ Iyom Ejeofia San du ndị otu ya ga kelee onye ji ọkwa Attorney General steeti a ma bụrụ kọmishọna na-ahụ maka ikpe nkwụmọtọ bụ Dr. Kingsley Ude n'isi ụlọọrụ ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ dị n'Enugu bụ ebe ha nọrọ kpaa ụzọ dị iche iche a ga-eji dozie ụfọdụ iwu dị na steeti a. Oriakụ Ejeofia kọwara mkpa ọ dị na ha na ụlọọrụ Justice nwere njikọ aka n'ọrụ iji kwalite ọrụ otu Criminal Justice Law gụnyere Criminal Code Law, Magistrate Code Law nakwa Administration of Criminal Justice Law dị na steeti a. Nke a sonyere ụzọ dị iche iche eji edozi esemokwu, okwu metụtara ala, ikpe ndị eze ọdịnala na ihe ndị ọzọ yiri ya. Na nzaghachi ka onye ji ọkwa Attorney General ma bụrụ kọmishọna na-ahụ maka ikpe nkwụmọtọ na steeti a bụ Kingsley Ude kọwara ụzọ dị iche iche ha ji agba mbọ n'idozi iwu ndị ahụ dị na ngalaba Magistrate Court tinyekwara idozi iwu nke Administration of Criminal Justice Law. Kọmishọna Ude rụtụrụ aka n'atụmatụ gọvanọ Mba ji n'ime ka ọha na eze mata ọtụtụ ihe gbasara iwu na-echekwa steeti a ma bụrụ atụmatụ o mere ka amata na ha ga-ewepụta site na nkụzi dị iche iche nke ha ga na-enye ọha na eze. Ọtụtụ ndị nwere oke n'ọlụ site n'ọgbakọ semina otu ụbọchị nke ụlọọrụ National Center for the Control of Small Arms and Light Weapons chịkọbara na mpaghara South East ekwuela na mpụ, ngwa ọgụ, ịnwe ọgwụ ike bụcha ajọ ihe na-ebuso ọganiru ala bụ Naịjirịa agha. Na mmalite ọgbakọ ha chịkọbara ka onye ji ọkwa GOC na 82nd Division nke onye nọchiri anya ya bụ onye ji ọkwa Garrison Commander bụ MM Abu kọwara mkpa ọ dị na ọtụtụ ndị nwere oke n'ọlụ sonyere n'ibu agha megide ihe ndị ahụ na-emetụta udo na nchekwa Naịjirịa nke gụnyere mpụ, ịtụ mgbere akọrọngwa ọgụ, ọgwụ ike na ihe ndị ọzọ yiri ya. Ndị nnọchianya ụlọọrụ nchekwa dị iche iche bụ ndị sonyere n'ọgbakọ ahụ gụnyere ụlọọrụ ndị uwe ojii NPF, ụlọọrụ NSCDC na ogbo ha nke Air Force kọwara na etu ngwa ọgụ ji abata ma na-efegharị na Naịjirịa bụ nnọọ ajọ ọnọdụ na-atụ egwu ma kpọọ oku ka onye na onye ọbụla ọkacha ndị ọrụ nchekwa
mụrụ anya ma nye aka n'imemi na ajọ ọnọdụ ahụ na-eselite isi n'ụbọchị. Na mbụ n'ozi nnọọ ya ka onye ji ọkwa zonal coordinator nke otu ahụ bụ retired General Ugochukwu Okechukwu nọrọ n'oge ọ na-akọwa ebumnobi ọgbakọ ahụ, kọwaa na ụlọ ọrụ ha anọlararị n'ime afọ abụọ gara aga nweta ma mebie ọtụtụ ngwa ọgụ batara n'ụzọ mkpuke karịrị 6,000. O toro gọvanọ Peter Mbah na nkwado ọ na-enye ha na steeti a ma kpọọ oku ka ejikọ aka ọnụ n'ọrụ. A nọrọ n'ọgbakọ ahụ nwee mkparịta ụka gụnyere ajụjụ na ọsịsa ya. Ọtụtụ ndị nwere ọrụ si na steeti egosila afọ ojuju ha nwere n'ebe gọvanọ Peter Mbah nọ na mbọ ọ na-agba n'ijikọ ndị niile nwere ọrụ si ọnụ ma mee ka ha nọrọ n'otu ncheanwụ. Nke a dị n'ozi onye isi oche otu Joint National Association of Persons with Disabilities n'Enugu bụ Comrade Onyebuchimba binyere aka na ya wepụtara n'ọgbakọ ha na kọmishọna na-ahụ maka ụmụaka ama nwoke na nwaanyị na ọdịmma mmadụ bụ Ngozi Ini nwere bụ ebe ha nọrọ kpaa ụzọ dị iche iche a ga-eji jikọ aka ọnụ n'ọrụ mee ka ndị arịrịọ yarazi na-anọ n'okporo ụzọ tinyekwara ụzọ ọzọ a ga-eji na-akwalite ma na-ewulite ndụ obibi ndị ahụ nwere ọlụsị nọ na steeti a. Kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Kogi steeti bụ Kingsley Fawo ekwuola na gọvanọ Usman Ododo na-achị Kogi steeti enweghị mgbe o ji nyere gọvanọ pụrụ apụ bụ Alhaji Yahaya Bello aka n'ịgbanarị ndị ọrụ EFCC chọrọ ịnwụchi ya. Cheta na ndị ọrụ EFCC ka emere ka amata na ha nọjuburu na be Yahaya Bello n'ụzọ ịnwụchi ya na be ya dị n'Abuja, ma dịka ihe ndị ahụ na-aga, gọvanọ Ododo nwụchiri na be Yahaya Bello dị n'Abuja, nke butere mukemuke na o nyere aka wee kpọpụ Bello. Kingsley Fawo bụ kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Kogi kagburu ebubo ndị ọrụ EFCC na-ebo na ọ bụ ya bụ gọvanọ Ododo nyere Bello aka n'ịgbapụ ma kọwaa ozi ndị ahụ dịka okwu asị. O kwuru na gọvanọ Ododo bụ onye ndu na-erube isi n'iwu na-echekwa ala bụ Naịjirịa. N'otu aka ahụ, onyeisi ndị uwe ojii n'ọkwa IGP bụ Kayode Egbetokun ewepụla ndị uwe ojii na-eso onye bụbu gọvanọ Kogi steeti bụ Yahaya Bello. Nke a dị n'ozi ha wepụtara site n'ọwa ozi ha, ebe ụlọ ọrụ Nigerian Immigration Service na-ekwu na anya ha dị n'ebe Bello nọ dịka ọ gbanarịrị nwụchi ndị ọrụ EFCC chọrọ ịnwụchi ya n'ebubo ego dị ijeri naira 80 bụ ebubo eboro ya na o mere mpụ ego ahụ n'oge ọ nọ n'ọkwa gọvanọ Kogi steeti. Ozi mere ka amata na Bello bụ onye chịburu Kogi steeti bụkwa onye ka nọ dịka onye a na-achọ achọ dịka ụlọ ọrụ EFCC si mee ka amata. Na ETV Channel 50 Enugu ka akụkọ ị na-anụ si abịara gị. Akụkọ azụmahịa na akụkọ si mba ofesi ga-abịa ma ịlọghachite azụ. Daalụ maka isonyere anyị n'akụkọ azụmahịa. Ọnọdụ akụnụba Naịjirịa nke ahụ taburu dịka akụnụba kacha ụbara na mba Afrịka ndị ọzọ n'afọ 2022 danatara obere site n'ịnọ na ndị nke anọ n'ime afọ a nọ n'ime ya, dịka enwere mgbago na mgbada ọdịda ego naira n'ahịa mba ụwa. Otu International Monetary Fund IMF kwuru na ego Gross Domestic Product GDP Naịjirịa nọ na narị ijeri $253 n'ime afọ a, ebe mba ndị GDP ha gbagoro karịa nke Naịjirịa bụ Algeria, bụ ndị GDP ha nọ na narị ijeri $267. Mba Egypt nọ na narị ijeri $348, ebe South Africa nọ na narị ijeri $373 na GDP ha. Otu IMF na-akọwa na ọ bụrụ na Naịjirịa ejisighị ego naira ha ike n'ahịa mba ụwa, na ha ka ga na-enwekwa ọdịda dịka mba ndị ọzọ na-agba mbọ n'ịkarị ha n'ego nnweta ahụ bụ GDP. N'akụkọ ọzọ sonyere na azụmahịa, ozi mere ka amata na ọnụ ego mmanụ agbịdị danatara site n'ịgbadata na $90 maka otu barel dịka o si dị taa n'ahịa mba ụwa, dịka mba Iran na-agọ na-enweghị ogbunigwe mba Israel tụfere ha nke ha na-atụ anya ya. Na mbụ, enwere ozi mukemuke na-egosi na ọnụ ego mmanụ agbịdị gbagoro n'ahịa mba ụwa dịka a na-atụ aka na mba Israel tụfere Iran ogbunigwe misaịl,
mana aka nke ọzọ ka mba Iran na-agọ na ha enwetaghị ozi dịka ihe mba Israel tụfere ha. N'akụkọ si mba ofesi, odeakwụkwọ mba US bụ Anthony Blinken na-ekwugharị na ha na-egbochi ka a ghara inwe ọgbaghara ọbụla maọbụ ọgụ ịda na mpaghara Middle East dịka enwechara ogbunigwe a na-atụ aka ya na mba Iran tụfere Israel. N'okwu odeakwụkwọ Anthony Blinken kwuru n'ọgbakọ G7 ha nwere n'Italy ka Blinken nọrọ kwuo na Washington agaghị atinye aka n'ihe ọbụla ga-ebute ọgụ ịda na mpaghara Middle East. N'akụkọ ọzọ si mba ofesi, ozi mere ka amata na mba India azọpụla ụkwụ n'ime ntuliaka ha bụ nke kwuru na ya bụ ntuliaka ga-ada nnọọ ụda ma buo ibu dịka o si metụta mba niile dị iche iche nọ na India. Na mmechi isi akụkọ ọzọ, gọọmenti Enugu steeti ekwuola na ha dị uchu n'ihu na ndị nke ha nwere ọkụ eletrik ma na-enwechi ya anya dịka ha ga-akwụba ụlọọrụ Enugu State Electrification Agency bụ ndị ga-ahụ na ọkụ eletrik garuru n'ime obodo dị iche iche. Anyị mere ka ịmata na onye isi ndị uwe ojii n'ọkwa IGP ewepụla ndị uwe ojii na-esobu onye jibu gọvanọ Kogi steeti bụ Yahaya Bello. N'ikpeazụ ka anyị kọrọ gị na ọnụego mmanụ agbịdị danatara site n'ịnọ na $90 maka otu barel n'ahịa mba ụwa. Ọgwụ bụ akụkọ ụwa anyị n'uhuruchi a. Abụ m Ijeọma Ebue. Daalụ maka isonyere anyị.